Grand month. Welcome, guys. Yes, so thank you, Jesus. Bunny Bear. I cannot go, but at least I could go. Guys, actually, new update. Oboda na anu ogu ketas. I'm talking to you people. Israel na Abasa oboda na akpo IRAN. Ana anu ezigbo ogu today. Amam nunu ga na enwete good news. For some of you people amalo oboda Israel na anu so ogu. Obodo Israel bido no sabo ogu from Adam, from Bible. Oku obodo na anu ogu with Israel now. But iya bụ 3 a.m. ime abalị na obodo a ka Israel bido wakpo ndị a. Yes. Ihe a na abụla obele ọgụ ka a na-anụ. Ọbụla obele ihe ka a na-eme. Ọbụla obele ihe ka a na-eme. In fact, my worst fear in Israel dị ya. Obodo a na-agwa gị since ha nwere independence ha lose the fight. He lose below before. So we connect in ekpele ndị no Israel na-eti m n'ekpelo na-eti nekwe m ọkwa bish ọkwa bish. Yes, eziokwu ya dị egwu ndị a 200 ụgbọelu 200 ka obodo ji wee je na-azọsa ndị Iran. Eziokwu Chigwuzobakwa. So agwaga anyị ndị Iran send go 100 even egbu mmadụ oluo n'elu ndị obodo na ọrụ n'elu wọlụva niile gbasa ndị obodo na ọ n'elu wọlụ ive niile gbasa. Ịma na na-ekwu okwu ya many times na-ekwu okwu ama akọwa ive our youth ọ na-ewute m na banya adụlọ ka obodo a. Obodo a dị 7 million people na population, 7 million, a tip of an iceberg compared to ihe dị na Africa. But obodo, onwere obodo kalile obodo na mgbamgba niile. Ihe niile va ji anụ ọgụva nwa na alụ ya, ụmụazị 17 years, 16 years, ụmụazị 15 years. Ilule ne 16 years n'obodo ijebego ngwa ọgụ, ịpalugo ịbago ọgụ. Ihe niile na-agba ibe ebe awụ ụmụazị. Everything now no kita now on just everything technology. Phone ka eji anu ogu phone ana anuzi ogu ka game. Hey God. Obodo anyị nọ. Iwe wiwa ya akọwala our youth. Iwe wiwa ya akọwala our the generation anyị na eso time. Even we are yakuzela our people. Obodo di together. Imekita meki ofu onye obodo aka. Obodo niile. Ịma na ngwala unu na mma akọwa maka obodo. Agwa m unu na mma akọwa. Biko program tata ọ ga-emekwe. Thank you so much, Bunny Bear. Thank you so much, my dear. Thank you. Agwa m unu na mma akọwala unu maka obodo. And then ga-agwa unu why. Na ọbụla anyị nwa bụ the smarter people. Mana ikpe anya aka asị ndị ojii mgbe ọbụla anyị na-enwe that victim mentality. Ndị ọcha mere anyị nke, ndị ọcha mere anyị nke. Nwanne kedu mgbe ndị ọcha lapụ ụba anyị? Kedu mgbe enwere obodo kemgbe ndị ọcha lapụ ụba anyị? Ndị obodo nachiete na 1945. Onwe ihe anyị n'idi ụmụazị ma ụmụ nwaanyị n'obodo ma ala anụ ọgụ ụmụ nwaanyị from 16 years. From 16 years, mwala anyi ugboelu n'obodo. Ụmụazị kịlịkịlị ụmụazị. Everybody na-eyi uniform n'obodo. Kedu mgbe anyị agwa onwe anyị eziokwu? Ihe anyị na-echewa iwe ndị ọcha mere anyị, iwe ndị ọcha mere anyị, onye ọbụla apali igwe ọlụ, onye ọbụla na-apị. Ego one ka ị na-enweta? Israel, Tel Aviv a the number 1 technician, millionaires. N'ụwa niile. Ihe niile ị na-use, most things ị na-use na moto gị na gadget na phone gị, ndị obodo na-alụ ya. Ofu onye nweta ego baa ọ na-aya n'ego enu. Ị na-ahụ ndị a ka a na-aya n'ego enu. Na olile ọnụ
ngoshi na ibe na-emebe a n'ilu TV nene tin CNN kita akunu ibe na-eme obodo nọ na-eme since e create obodo eluzube war before obodo eluzube ọgụ before obodo eluzube ọgụ before. Now my brother I the far behind. Ekwekwe n'iwe ọbụna anybody na-agwa gị iwe anyị nwa onye ọbụla mara onwe negodo ọzụzọ nkịtị iwe na anyị na-azọ na banyị kedu mmadụ n'one kwụ na the ten ndị obodo wepụtara ofu obi zọsa ndị Britain obodo zọsa ndị obodo na level obodo nwetakwa obodo back because agwaba na 2000 years ago na ọbanwe here obodo kala aka abịa na hyping news ka iwe na-eme. The first country since 1975, the first country wakpogolo obodo na-agwa gị na wakpo ndị na-agbaba since 3 a.m. ka a na-agba ndị a. How many hours now? Almost 3 a.m. to 3 a.m. afternoon. 12 hours for the past 12 hours ka a na-azọ ndị pịapịapụ. I need ngwa our youth eziokwu. I need ngwa the next generation eziokwu. Na anyị enwele the things ka anyị gwa onwe anyị yes na anyị enwe opportunity ma ibe anyị kwesịrị iwu. Anyị kwesịrị ndị great, ndị Igbo kwesịrị, anyị kwesịrị mkpa akpọ. Average person kwesịrị mma ka ọ ya-eji wolu phone gị abụrụ technology, ịmakwa technology. Ndị obodo onwe ibe sendịchara anyị na phone ngosi unye. Ewu ka ndị echi wee mee everything eme. Under 10 minutes awakpogo ndị obodo niile egbuchichego ibe niile wu ndị isi ndị ọgụ n'obodo ahụ a na-agwa gị ibe the strongest country ka wakporo ibe na the whole Middle East. Guys, welcome. I'm making everybody for joining us. My name is Bish Money. Thank you guys so much. Imani ya na-eme ebe a bụ anyị nwe varieties of things anyị na-akụzi here. I the versatile. I anala no na one topic ma ka abịa na-eto okwu ude. Mba. Ndị obodo ndị isi a na-ebelieve iwe na-emeni. Ndị na-akpọ isi a na all over the world we believe lo. Yes. Atụọ iwe ba anyị enweta alert na phone. Onye ọbụla inweta alert na phone ije ebe ikwochi ịnọlụ dia. Anọ n'enu awọla iwe niile na-eme n'ikuku. Israel. Nnọlụ n'Israel ana-anụ ọgụ some people na-akpọ m mgbe m bịara obodo ọwụ ebido ọgụla edis na-achị na nche na ndị obodo a na-amụ na-achị m n'obodo ka ebe ọbụla nna na-adị safe and eziokwu ibe niile ịtụ ụva vaya awọli ya n'enu